omenali akano omenali amagama ngwanika iyori anya be Ugwumba paniela hey Ugwumba panitela emumeji wali bonile wakandi belupalano ibasukatalano Ugwumba panitela wakandi belupalano ibasukatalano Ugwumba panitela wakandi belupalano Ugwumba panela wanne mapele moyo belupalano ibasukatalano Ugwumba panitela emumeji mali mokanine me walubona somaya Ugwumba panitela emumendi boji abanganga wakandi belupalano elimujofu onia Ugwumba panitela ibobiali usite non wakandi belupalano oyofuno kwa baba Ugwumba panela Abum Dr. Morocco Maduka eze egwu ekpiri ndị Igbo anyị zụtara na Igbo zụtakwa na Lagos ọzọ na Lagos gịnị bụ bịa Lagos abịara m Lagos ka m nwere visa British visa m ga-eji tie egwu na London mbịachazie banyechazie m visa ncheki ya si na ọdịmma ka mee ndị Igbo ndị be anyị nọ Lagos obi aṅụrị nwesịzịa ka m bịa tie egwu ntiri ndị Igbo egwu n'ebe a tupu ị ga-atiri ndị nke n'obodo oyibo si ka ititụrụ ndị nke nọ na Lagos maka na Morocco bụ Morocco Igbo niile eziokwu
anyị nọ ebe anyị kwesịrị ịnọ. Asị m kọwaa nsị na anyị anọrọ ebe anyị kwesịrị ịnọ maka na atụgharịrị m uche na Naịjirịa wee chọpụta na o nwere ibe Peter Obi vụrụ wee kwesị na ndị Igbo bụ light of the nation na Anambra, mostly Anambra, maka na ịbịa na Naịjirịa na ndị Igbo bụ nation builder. Ndị Igbo wetara Nigeria freedom. Onye gbara mbọ ya taa afụfụ a bụ Nnamdi Azikiwe. O wetesie ya oluzie na election maka na asịrị majority carries vote. Luzie na election wee election tupu Abubakar Tafawa Balewa bụrụ prime minister wee chịwa. Kama na ndị Igbo tụgharịrị uche, ndị Nigeria tụgharịrị uche chọpụta na Zik ataka afụ wee weta freedom na ya ewezi maka na emere election Abubakar wee win. Zik aka emebu senate president wee napụta ya na ya were nye Nwaavọ Orizu na Otolo. Nwaavọ Orizu bụ onye Anambra wee mezie Zik president. Zik wee bụrụ Nigerian first president. Ivugi ya ewezi ya bụ na Nigerian first president bụ Nnamdi Azikiwe onye Anambra. Nigerian first senate president bụ Nwaavọ Orizu onye Anambra. Nigerian first millionaire bụ onye Igbo onye Anambra bụ Saluwi Odimegwu Ojukwu. Nigerian first adjutant general in the army bụ onye Anambra, Emeka Odimegwu Ojukwu. Ivugi ya Nigerian first Olympic gold medalist bụ onye Anambra bụrụ Emmanuel Ivajun. Agbakọsịa ife niile a, Nigerian first PhD holder bụ onye Anambra Okongwu. Nigerian first mathematician bụ onye Anambra. Eme agwari weta kọmputa bụ onye Anambra. Ebe ọ bụ na Anambra na-eme ife niile ọkọkwa n'izu na ngụwa chi eji ibe Anambra melụ Nigeria, mana eluzie na ọchịchị edebe ndị Igbo n'akụkụ, enye onye Hausa, enye Yoruba, na nke Goodluck na bụrụ onye Igbo. Goodluck bụ onye Ijaw maka na ọ si ọ bụ nwanne ndị Igbo avavia ụva. Na-ajụzi ọchịchị nke anyị nọ nke a kedu ife anyị akpụ ya? Anyị na-aga n'iru ka anyị na-aga n'azụ? Ọ bụ na ife ga-adị mma na Naịjirịa si were ọchịchị ka enye onye Igbo ka ọ chịa Naịjirịa, ka o dozie Naịjirịa, ka Naịjirịa nwewe aṅụrị. Maka na ife anyị na-eme ife amara m ife ọ bụ. Akpa rice bụ 25,000 naira. Oke petrol nke anyị nwere na ana anyị Chukwu nyere anyị bụ 145 naira. Maka gịnị? Ọchịchị na-atọ ụtọ. Ọchịchị na-atọ ụtọ. Mana onye chịta mma ọtọ ụtọ. Onye na-achịtara mma o mesi ọta afụfụ. Maka na ọ bụgodị so ikpu ya ajọ ava nọ ive ka ọ bụ. Uche nke ọ bụrụ na atụ na-etu onye a na-achị ugbo ebe ọ chịdebogoro asịghị gị tụnyere na ọ dị-emeta ọfụma ihe na n'uche nke ọ bụrụ nkwado na ọ na-erikodo so ya, ọ na-azọkọrọ iwe na so ya. Mana anyị kwuru na demokrasi Igbo nke gosiri na ọ bụrụzi demokrasi na ọ bụ ọtọkrasi. Ma ilo ndị mere ọtọkrasi na gọọmenti beve like Idi Amin Uganda, Lote nọ n'exile nwụọ. Lote Mobutu Sese Seko Shiloshi autocracy na Congo. Lote nọ n'exile nwụọ. Nke Liberia gburu William Tubman maka power. Emesiri gbuo onye n'ogbu mana na mma. Ife na ka Liberia nwoke na-achị nwụrụ ọbụzi nwaanyị na-achị batata. Ya bụ ha masị ụzụ na mara akpọ ogene
ya na-egbe anya n'ọdụ. Ọ dị mma dịka i kwuru isi ọ bụrụ na achọ ka emeta ka ihe dị mma si were ọchịchị nye onye Igbo n'aka mana mgbe ụfọdụ ọ na-abụ ruo n'inye ndị Igbo ịpụta adị ọgụ na-apụta n'uche nke gị chere na ọ bụrụ na asị ndị Igbo n'oge nọ n'omume na anyị ga-enwe ike iju na-apụta na oluo na mgbe ọchịchị ahụ ndị Igbo ya saa onwebe ịmara na eze na maka agbaghị abụrụ ya nọ na ngwa ya agwa ọ bụ na ndị Igbo ya ejikọta obi ọnụ kwụrụ ovu ya n'azụ onwere traịbụ dị na Igbo mana iwe mere Igbo ekwu na agbọ niile dị na Lagos mee mitin zukọta si na ya ebizi n'okoko onwere onye etinye ọkpa n'ime mana amụ agbọ osi nke a nke ọzọ si nke abụzi ewere iwe kwugbu onye ndị Igbo enwere nkwado na nwanne be anyị na-akwado ekiri ego kpatara na-emebe elekshọn ajụọ kedu ego one ndị pati nke a na-enye ka eweta ọlụva vootu ị mara na ugwu ike ị na-ele ọ dị maka ka anyị gbadatu ibi kwuru ihe gbasara Anambra ụfọdụ ntụnye aka ọchịchị megoro anyị bịara nene na Anambra mgbe ụfọdụ ọtụtụ ndị mmadụ ekwu onye ọ dịkwana nkwa eziokwu na ego eji azọ ọchịchị bụ gọvanọ Anambra hatawara ka ego eji azọ prezidenti ọ bụ ịmafu ihe oke ka iwefu ego oke ka ọ bụ ihe na uche etu a ga-esi mee bụ ibe kpatara ya bụ na ekwe erike na Anambra o nwere onye kwere na ibi ya ke ha Anambra steeti bụ ndị na-agba mbọ ife na-eme nkakwu isi dị ya n'ọkpụkpụ ya na-emete nwa Anambra steeti ife ava ji wee nwee oke ụbụrụ nwee oke sensị idozi Naijiria ka va jikwa aghasa onwebe onye nwanne ya gara n'iru osi n'azụ kwatu onye riri mba ọkpa ọ dị mma anyị na-achịta azụ ihe gbasara ọchịchị Naijiria ọ bụrụ dịka na-asị ka enye ya ndị Igbo nwere ike ịgụrụ anyị ihe dịka mmadụ ịtọ n'uche nke uche onye adịghị njọ ọ ga-abụ asị ka enenwe anya asị ngwa ka esigoro n'ime mmadụ ịtọ ahụta ndị Igbo nwere mmadụ na m ekwugo onwere onye ọ na-adị agụ onwere onye etiri gbawo ndọdọ emeri n'arụ mana ndị Igbo tụgharịa uche ọkwa na enwebeghị onye ị ga-asị ka onwere onye m ga-alụ aka si na onye
anụ akụkọ ndị achụ efi si gbuo ndị nka achụọ ndị nka na Enugu egbuo ndị nka ebe a uche nke kedu ihe iche butere kedu etu a ga-esi kwuo onye kwuwara ife a o ji bụrụ alụ ka o ji bụrụ na onye Fulani chịwale Nigeria ndị Fulani na-achị efi wee ma na enwego pawa wee were egbe bata obodo gbagbuwe mmadụ ọ dị mma ndị anwaba ji egbe gbagbuchekere iwe onye isi ala kwuru onye isi ala kere iwe o kwuru na ndị gbagburu mmadụ gbagbuo mmadụ rinne gbagbuchie mmadụ were nwayọọ na-aga ije ma ya amago na ndị Igbo anaghị atọ akpa gboo na ife aba na-agbagbu mmadụ nwere mgbe o eluo Igbo mmeri mmanụ bakwuru ndị Hausa niile na ọbụrụzi Fulani mgbe a bidokwa agha nya bụ ka onye ọbụla were ile egwu ezi ọnụ ọ dị mma mana ka ihe ndị Igbo kwesịrị ime ugbu a maka enwego mgbe anyị abịago ala Igbo ugboro erute ebe ahụ ma n'ime ime obodo ọ bụrụ ndị Hausa bụ ndị ma ndị na-ebe mbọ ma ndị na-agba ọkada ma ndị na-eme ihe na asị ha ọ bụrụkwanụ na ya bụ ihe daa kedu etu a ga-esi mee ebe ọ bụ na ụmụ okorobịa anyị niile nọ n'ụzọ ije na-achụ ihe apụghị kedu ihe iche na ndị gọvanọ ndị ọchịchị ala Igbo na ọkwa ndị welitere isi n'ala Igbo kwesịrị ime iji wee mee ka ya bụ ihe benata o kwesịrị na ndị Igbo ya tụgharịa uche kwụrụ onwe ya n'azụ ka esoro ya ka anyị wee nwee ọganihu ọ dị mma nna Igbo ka jụọ ọnọdụ anọ n'ime kịta kedu etu o si emetụta ụnụ bụ ndị ọnọdụ reseshọn iwu megide na etu o si emetụta ndị ọzọ ọrụ anyị nwa bụ ndị na-eti egwu bụ onye mee biznes wee meta ego obi aṅụrị dị ya n'obi wee bụ onye egwu ego onye na nwere ọya bọyị ndị esi eziri kọntena ba ndị niile esi ezi kọntena ba ọ na-eje mma ife dị ka o nwere ebe anyị ka eti egwu echi bụ Satọde mana onye asị na-echi esi iziri kọntena ya niile ya na-eji iji ya maka iri nke egwu ka ji egodi
ka azụtagodo ana ya bụ na ọ na-enye unu nsogbu n'ụdị pụrụ ọ na-enye anyị nsogbu ọ dị mma ekwuo na mgbe ụfọdụ na ndị Igbo ijikọta ọnụ dịka ị na-ata egwu ọnụ ugbu a ndị Igbo ijikọta ọnụ mee ihe na-enye nsogbu abịa n'obodo abụ Lagos ama m na ndị Igbo karịrị ma ndị nwe obodo izu ụka na-abụọ gara aga ka otu nwaanyị nwelitere isi bụ onye Igbo na Lagos kwuru na ndị Igbo tinyere anya na anyị bidoro zọwa ka enye ndị Igbo deputy gọvanọ maka ama na-abịa onye Igbo bụzi na-anọchisizi anya ndị Ajeromi na House of Rep ngosiri ụmụ ọkwa ndị Igbo wesịrị ebe a mana nke ịzọ deputy gọvanọ maọbụ itinye aka n'ọchịchị obodo ebe anyị n'uche nke ọ bụ ihe kwesịrị onye Igbo na-azọ deputy gọvanọ ebe a na-esi n'ụlọ mara mma pụọ ilo ọzọta nya bụrụ kama na onye na-azara biya adịghị azakwa n'ebe Igbo ọ dị mma dịka onye okenye eze egwu biko kpọtụrụ anyị ọnọdụ egwu ndị Igbo nọ ugbu a ọkachasị ndị na-eti egwu ọdịnala maka ọ dịka gasị Oliver Anana onye ọbụla na-azụ ịnọchi Oliver nwa onye chọrọ ime nke n'ụdị dịka okenye nọ n'egwu kedu ndụmọdụ ị nwere inye ụmụaka na-ekuli n'ihe gbasara iti egwu ọkachasị ndị Igbo otego m kwuwelie onye chọọ iti egwu ya sobe mmadụ ka ọ dị n'aka ya mụta egwu ndị ụfọdụ na-azụ Oliver Dikokwe Junior ma ya bụrụ Oliver mụwa ụfọdụ na-azụ Ọsadebe Junior ma Ọsadebe amụrụwa abidoro a na-eti egwu Ọsadebe o tie rekọdụ na-abụ sị na ya bụ eze egwu na Naịjirịa nwere iwe ụlọ ọbalị onye ọbụla gbaba mbọ ka na-egwu ndị ụmụaka na-eti egwu mana nke kasị nke bụ na iwe anyị na-enu n'ezi n'ime bụ hip hop enwere meseji na ukwu nwaanyị Owerri ukwu mbadamba ara ga-agba ndị ara vanchọ bụ egwu ọ dịkwa mma ụzọ onye si eme nke ya ọ na-agarị ya gaa n'iru ọ dị mma ebiko tupu anyị hapụ enweratara okwu ị ga-achọ ịtụpụ ụmụafọ Igbo ndị nọ n'obodo abụ Lagos ibe na-agba mmụ Igbo nọ Lagos bụ onye kpata ego ya bụrụ nata ana Igbo ka ọ lụwa ibe niile ọ ya alụ maka na anyị were ibe anyị ji wee lụ plaza na Lagos na Abuja wee bịa lụọ ya na ana Igbo na anyị adịka Dubai mana ụfọdụ kwuru na ọ dị ka gasị na ndị gọọmenti ndị gọvanọ ana Igbo na osikwa na ha n'aka n'ụdị ịkwado n'ụdị onye chọọ ịnata na a ga-enye nkwado n'uche nke uche na ya bụ ihe o sirowe n'aka ndị gọvanọ nke ebe ọ na-akwadobe o wee na-alụsasịwe ihe na-alụ ebe a ụfọdụ jere ugwu Awụsa lụchasịa manshọn ebe niile nata ana Igbo lụọ bungalo si na nke a bụ nke eji achụta ego daalụ
ọzọ ọnụ ya Igbo bịala izu ije nnọọ onye obodo gbawe bababa nwanne m ịmadịkwa asụ Igbo Ugwumba abịa ịmakwa omenala Igbo bụ anyị omenala maka azụmahịa eji mara Igbo n'ihe isụtala makalisia